Echem shi gwere nwaanyị n'ụwa nwere edomara ọnọdụ edomara nwaanyị Igbo. Ọ njika onye ọbụla chọrọ ịlụ nwaanyị Igbo kemgbe m titere onwe m maka ha emebichara onwe nwaanyị anyị ọwụ ọyọrọ ọhụrụ. Guy Swagger. Nwanne m nwoke, bifo anyị na-ekwu okwu gbasara nwaanyị Igbo, ajụjụ mbụ ị ga-ajụ onwe gị wụ nini iwu Igbo, maka ọ ihe gbanwoju gị anya maka ọ gị ahịa Igbo gaa na ama ihe gbasara nwaanyị Igbo ma akwa ihe gbasara nwoke Igbo, maka achị onye arịghị ibe mgbaji ejila akụ na ya. Ọtụtụ n'ime anyị ji eche m Igbo ọwụ ihe nwa bekee ji akpọ tribe, ọ abịa ndị ụfọdụ nwocha Igbo nation. Nwanne ka ewe eziokwu, Igbo ahụhụ tribe, Igbo ahụhụkwanụ a nation. Kama e nwere ndị Igbo ahụ enwere hụ tribe ahụ eji akpọ ya Igbo tribe. Nwere ndị ewu ndị Igbo ahụ eri iche iche bi ngara iche iche akpọkọgbo mmụọ na chi mmụọ anwụ Igbo nation. Kama ndị na-ewu Igbo ekwugo okwu ya. Igbo wu omume, Igbo eji eme ya eme. Igbo wu a civilization, ihe nwa bekee ji akpọ civilization. Igbo nwere kpamgbe eji ahụ ụwa, Igbo nwere kpamgbe eji ebi, Igbo nwere kpamgbe eji akọwa ndụ mmadụ biga na ndụ mmadụ kwesịrị ibi, kwa mmadụ na agbata obi ya ọhịnụ ya adara kwesịrị iji nọrọ. Maka ihe mere ndị Igbo ji enwega nsogbu niile nwe nwega, ejiri kpọọ ọnwụgwụ niile akpọrọ nwu maka ndụ anya ndị ọzọ awụ otu. Igbo arịhụ Yoruba, Igbo arịhụ Abini, Igbo arịhụ Hausa. Igbo n'onwe m iche ọ ndụka ma nwa bekee bịara ọ rịla ya mfe ya ndị ka niile emekọchaghị ma ọ bịara ala Igbo tupu anya ya na-emekọ ya epu ụzọ chenjie gbanwee ọnọdụ anyị eji achị ọnọdụ anyị eji ahazi obodo anyị ka o nwee ike kwe ya omume. Maka civilization anya nwa bekee awụghị otu ka anyị ri iche. Achọrọ m chikewa otu oge anyị a na-ajụ ajụjụ ochi ndị na-enwe nwaanyị Igbo ma akwashi ịma anaghị Igbo wụ ya. Nwaanyị Igbo nwere ndụ ya rị, nwaanyị Igbo a ga-ewere onwe ya jito mara nwaanyị Yoruba, nwaanyị Igbo kwesịrị iwere onwe ya jito mara nwaanyị Igbo, maka ndụ nwaanyị Igbo kwesịrị iyi ndụ nwaanyị Igbo. Ọ kwesịrị ana omume ha eji ọhịa mmiri Igbo ji gbagasị gị mma nwaanyị wa agwa ya. Kama ugbu hụ nwaanyị na ji apaligo onwe m elu ha nwe ji ahụgo onwe nwa ndị bara urugbo ka ejecha akwụkwọ sha ya enwe na PhD, ka ejecha akwụkwọ sha ya na anyị nwere doctorate degree certificate, ka ejecha jee rụọ ọrụ sha ya kpara ego. Nwa achọ chi eji ha ahụkwela m ugwu ọkwanụ bụ ọrịa ala Igbo. Bọọlụ sọrọ gị ji bụ ụba wụrụ nwaanyị, ọ nwaanyị ka ewu, nwaanyị ka ewu. Ị ga-enwegorila nke ga-anụrụ tupu enye gị ugwu ahụ, maka ugwu nwaanyị wutiri ya. Ya uhe Igbo abịa na usoro ha Igbo eji eme, nwaanyị ga-etozu oke ma ya nwa di. Nwaanyị ọwụla na di nwaanyị tozuru oke n'agbanyeghị kpọọlụ sọrọ gị nwaanyị ahụ jiri mpekele kpọọlụ sọrọ ya ji vivu ya nọ n'ala di otozuola oke. Ọkwa Igbo eji eme ya, ọhịkwụgwa gị Igbo eji eme ya eme. Ka anyị na-amega taa ọyọrọ ọhụrụ oke nwa bekee we ala anyị, ke western civilization we ala anyị anabịa ọnwa anya na-echeki ewere avaluga themselves based on material things ọma ahụ agba yawo ele nge nrụga kọmpanị ga-ahụ ego ole, ele akwụkwọ ego, ele ihe ịmụrụ. Ọwụ ihe ka eji akpụrụla nwaanyị mbụ.
ha eji eji ma nwaanyị ọwụwe mara mma ọbara uru agba ya. Achọkwa nwaanyị ga-akpọrọ njọ, achọ nwaanyị kama anyị elela ka ahụ ihe miri emi uhuo na were ke nwa bekee we ala anyị enwekwa na ọnjụka gị bedo. Enwe ma nwaanyị nwere ike mụọ hapụkwala ka edi. Enwe ma nwaanyị nwere ike mụọ nwa zụọ ụmụ ya bụ uru. Ụmụ nwaanyị ile nyego ụmụ nwa ọzụzụ ụbọchị enye ụmụ maka na aha enwe onye kụziri amụ. Ị ga-enye ihe inwe enwe nwaanyị ga-asị ya zụọ nwa ha bụ uru. Echere ma gị jekwara nwaakịrị ụgwọ akwụkwọ zụọla iwu nye ya rie aga azụ na nwa abeduo obodo a na-ebe ọbara na-awụ ebe na ebe ọbụla. Ụmụaka enwe ma ahụ sọfụrụ, ụmụaka mụ ha enwe kwesịrị ma mụ ha karị ma ụmụ ha kekwa nwụ maka ụmụ nwaanyị ndị mụ ga nwụ shanwụ ụzọ ga nwụ nwa nwoke enwe ha ọsụsụ. Nwaanyị Igbo afọ ọla ha ji wuru nwaanyị Igbo. Nwaanyị Igbo ji anụ ọnụ enwe ma febila anụ ọnụ kama enwere ihe eji aka ya mkpa. Enwere here mkpa nwere nke kacha mkpa. He kacha nwaanyị Igbo mkpa ma lawalawo ụlọ ya, ụmụ ya na poji akwado nnu ma ndeke nwoke na ndeke nwaanyị. Ọhịa ka ndị Igbo ejele anya ugbu ụmụ ọrịa maka onye ọla etili isi. Nne na nna tụ isi ọhịa. Ha enwe nwaanyị Igbo na-adọgawo equality feminism. Ọwụ ha eji mara ndị Igbo. Nwaanyị Igbo elidin feminism maka pozishọn ya. Enweghị mma nwoke Igbo megidega, enweghị mma nwoke Igbo shọka ya maka onye ọbụla nwere ọnọdụ ke. Ugbu nwaanyị Igbo hapụrụ ọnọdụ ya na so ụmụ nwaanyị ndị ọzọ azọga ha ekwesịghị ịzọ. Ma agbachila the first women to riot Aba women abụọ n'ole ọwala Igbo ka ọnụ iji gwa gị the level of liberty nwaanyị Igbo nwere. Ile aja ọnjụka ihe niile ndị emega eji awaga n'afa. Ihe niile emega ji awaga n'afa maka nwaanyị Igbo chọga ịwụ ha ọkwesịghị ịwụ. Echemchi ekwere nwaanyị n'ụwa nwere edomara ọnọdụ edomara nwaanyị Igbo. Ọnjụka onye ọbụla chọga ịlụ nwaanyị Igbo kemgbe nwa titere onwe mmụ maka ha emebichara onwe nwaanyị anyị ọwụ ọyọrọ ọhụrụ. Western civilization na ihe ndị o jiri bịa both the education system, the religious system, ọwụ ihe tisara isi onwe nwaanyị anyị kacha ma education and religion wu Christianity. Hụ ma ha efọla nwaanyị Igbo nwe ma hụ echiche ya laala echiche nwa bekee ojigwa na echele echiche onye Igbo ji eche echiche ha. Onye gwara echiche nwaanyị Igbo adụ nwaanyị Igbo hard working. Ha eji ya kwesịrị ime na provide like the enabling environment wee ala ya ala ihe ndị ọ ga-akọ kpọọ ala ya ndị ga-arụrụ ya ọrụ. Anyị na mgbe maneji ihe niile anyị manejiga ihe niile ma ihe azụrụ azụ ma ọrụ ahụrụ ahụ anyị nwe maneji ihe niile dị mmadụ ga na-eme wile gba ụja gachi nwoke mụrụ nwaanyị abụọ wadọ ya lee anya ebe ya ele anya ebe kama ọnwụ nwaanyị ndị ahụ na-arụ ọnụcha the various units maka nwaanyị Igbo wee definition ahụ Baịbụl nwoke ka Baịbụl virtuous woman ọhụ nwaanyị Igbo ka ọwụ anabedo blaka maka mmebidokwa na ihe housewife ma ndị bekee anyị mụghara ya ka nwa bekee. Onye gwara chi nwaanyị Igbo ejiri arụ n'ọrụ niile mere nwa bekee jiri tax ma nwa akwa ihe kpara problem about women riot wụ asụ nwaanyị akwụma tax onye anụ ahụrụ ya akwụma tax because they were productive. Ọ nwaanyị ndị ahụ mega business ya agagala m ejigba nwụchi aka akwụ tax nwụchi wela nwa ga-akwụ ya kpọọ ha doga nso. Onye gwara chi nwaanyị Igbo ejiri arụ n'ọrụ ọ ji arụ ọrụ dị productive. Enweghị mma nwoke Igbo mere oppress nwaanyị Igbo. Enwe ndị mega ọghọyọrọ ọhụrụ omenala Igbo ọdịnala Igbo ahụ ya. Nwaanyị nwere ha place. Ha mere ndị Igbo otomanụ ụmụ nwaanyị iche dome ụmụ nwoke iche. Isokwana ya soro usoro ndị Igbo o ji awụ mụ nwoke na nwaanyị ji alụkọgbu ma meji eme egwu oro
nwa gbagarala ma 12 years eseparate ya nwo kụjimara nwoke ha emere o ji ewuru nwoke kụjimakwa na nwaanyị emere o ji ewuru nwaanyị ọwụchasị gị onye ejiri ka onye abba right gị wọcha igbe eji alụ di na nwaanyị nwoke ejiri alụ onye ahụ ebiri o ji alụ onye ọkpọrọ enwere ike ha ya hụrụ chi ọ hụrụ ga eji ị ga-ejikwa ile dị gị nsọpụrụ ke mmanụ na bidoro age is but a number abịachi ụmụ nwaanyị maga nna gịnị mere ọ ga-anwụ maka onye kpọrọ gị ga-achọchigo nwoke ya sọpụrụ ya ma ọ nwaanyị ma ọ nwoke ha emeghekwara anyị isi anyị aka nwaanyị Igbo soro usoro Igbo she is ever powerful maka nwaanyị Igbo kwụkwachiri ya n'ike enweghị ya nwoke Igbo ọzọ ka nwaanyị fụkara emega ayọrọ ọhụrụ wụ anwa aga-enwe aka ndị ọcha aka ndị mba ị ga-eji nwaanyị mba ọzọ kpọrọ nwaanyị Igbo maka ọ lụjiri ama ugwu ya juru eju zuo ezuo bọba tọrọ atọrọ ka jikwa nwaanyị ka eweju enweghị mma nwoke Igbo shi ọka ya maka onye ọbụla nwere ọnọdụ ka ya ugbu nwaanyị Igbo ahụ hapụrụ ọnọdụ ya na so ụmụ nwaanyị ndị ọzọ azọga ha ekwesịghị ịzọ ma agbachila the first women to riot Aba women abụọ n'ole ọwala Igbo ka ọnụ iji gwa gị iji nye gị iji gwa gị the level of liberty nwaanyị Igbo nwere ma onye ọba wọrịa nwụ gwa nwoche emegide ka mgbe megide ka the highest level of power e nwere n'ala Igbo wụ mada ọwụ nwoke ka mgbe olu ọwụ nwaanyị o ji amụ obedo obodo kwuru ala okwu obiela ejilamina ọnụ ndị ọha edasị ejilamina ọnụ okwu mmadụ ele nke chemegide ka nwaanyị Igbo ọhịa nwa bekee ji kọwa ya isi nwanne ya ndị kpa ejikwa na ejego akpọ nwa bekee bedo nwa para ha enwe isi na ọdụ paala anyị nwa echiri ụkwanụ chi enwere kpa eji ahazi obodo ka ha ejiri hazi ala Igbo wu filosọfi a ihe ndị enyi na-ekere ọfọ gbagichie nwere ihe nwaanyị eji eme nwekwa na nke nwoke eji eme nwere ihe nwoke ga-eme ha wụrụ arụ nwere ihe nwaanyị ga-eme ha wụrụ arụ onye ọla nọ na ke ya ọ makpa echi ahụ ga a na-ahụ ga chi nwoke mediga mgbe n'ihi mere nwaanyị nwoke eji awa ọjị aga m awa ọjị n'ihi mere nwoke eji ana kadụ aga m ana kadụ n'ihi mere nwoke eji ete elu aga m ete elu chefu ụkwanụ chi nwere ihe nwaanyị eji eme nwoke ejiri eme abedo ụlọ nwoke nwere obi a ga-asị gị nwaanyị ejiri ejiri ike aba ya nwaanyị enwekwa mgbara nwoke ejiri ejiri ike aba onye mere ihe anya afọ atọ ha enwe isi n'ọdụ gwara ọrịa